Ndewo na ụmụ Chineke. Ekelekwa m unu ọzọ tata n'oge nke ọrụ ndị ozi. Ihe anyị nwere ikwu n'ụbọchị nke tata bụ maka mmụọ nke ndị nna nna, mmụọ nke ndị nna nna, nke ndị bekee kpọrọ ancestral spirit. Ancestral spirit, unu mara ndị Igbo ka anyị bụ, mana oge ụfọdụ ihe gbasara oyibo a na-asụ na-ebutekwere na anyị nnukwu ihe nke anyị na-amarọ, maka na afụrụ m na ihe a na-emebi ihe n'ọtụtụ ebe dị iche iche n'ụbọchị tata. Ancestral spirit, mmụọ nke ndị nna nna, ma sụọ ya n'asụsụ anyị. Biko, onye unu na-anụ olu ya ka bụkwa Lolo Acharaugo. A sị m ka anyị kwukene nke a n'ụbọchị tata maka na o mebibeghị ife. Mgbe isi ka m yọọ ndị ụlọ ụka ekpere anyị yọọ, biko, oge ụfọdụ ka anyị na-asụke n'asụsụ ụfọdụ n'asụsụ Igbo ka anyị wee kwụsị iduhie ndị mmadụ, maka na ọtụtụ ndị agaghịgo ụzọ n'ụzọ dị iche iche site n'asụsụ bekee a na-asụgasị. Ịkpọbata ndị mmadụ n'ụlọ ụka maọbụ n'ụlọ ekpere, ị na-akọrọ ha akụkọ maka ancestral spirit, ancestral word, ancestral everything. Ndị na-agwa amara ihe a na-ekwu, mana gị nwa bịa mee dis ancestral spirit ka ọ bụrụ ihe buru oke ibu, baa oke ụba, na-asụ oyi na ntị, na-awụ akpata oyi n'arụ. Ancestral spirit. Ndị na-amaghịzi ihe bụ ancestral spirit a na-agbagharị up and down. Gị nwa na onwe gị a na-eme ka ha ghọta ancestral spirit dịka nnukwu ihe ọjọọ, dịka nnukwu ihe mgbu. Maka na agwara m unu na m na-eje nkụzi n'ebe dị iche iche, wee jee n'ebe nke m jere n'ụbọchị gara aga. Mmadụ na-akọwa maka nrọ nke ọ rọrọ. Nrọ a ọ rọrọ ka ọ rọsịrị nrọ pụta na-akọwa na ya gwara onye okenye nọ na befa nrọ anya rọrọ maka na ọ dị egwu. Onye okenye anọ na befa wee sị ya na onye a gị na-ama atụ ya, nke gị mara atụ ya kịta, na onye a bụ nna mụtara nna gị, na onye a bụ nna mụtara nna gị. Ngwanụ, gịnị ka onye mụtara nna ya na-esogharịrị ya na nrọ? Kedu ihe ọ na-achụgharịrị ya? Mana a gwara onye ekpere a, ya bụ onye ekpere, ma kpọrọ ya evangelist o, ma kpọrọ ya pastor o, ma kpọrọ ya whatever, mana a gwara ya, o wee sị na ihe a bụ familiar spirit. No familiar spirit. Kedu ihe bụ familiar spirit? Biko no. O wee sị ya ya forget kwa maka all this ancestral spirit na ọha ma bụ ndị na-egbu mmadụ n'ụbọchị taa. Ancestral spirit na ọkwa ihe ndị nna nna ya ha mekọbara, bụ ihe bịara ya ọgụ, na-abịa ya ọgụ na nrọ, na a ga-eme ya nke a, mee ya nke ọzọ, kpee ekpere, kansụl, ọba njụrọ, wee nya ka o shake himself loose from his bondage. No, ọ bụ na o mee ya, ude wee dị ka e wee cast that spirit away, that ancestral spirit. Mana that ancestral spirit bụkwanụ mmụọ nke ndị nna nna. Ọ kwanụ mmụọ nke ndị nna nna ka a na-ekwu okwu ya ife a, ewee sị ka a cast ya away. Mana biko, enwere m ajụjụ. Onye na-cast away his ancestral spirit, ọ bụrụ na nna nna gị bụ ihe na-abịa data ije, ọ bụrụ na nna nna gị bụ ihe na-emenya bụ ihe, kedu ka ị ga-esi wee ghọta ya? Ụmụnna, emechara m n'ikpeazụ wee kpọọ onye ọzụzụ atụrụ n'akụkụ ka mụ na ya tụkọ isi ọnụ, ka m gwa ya na ihe a abụrọkwa n'ihe ọjọọ, kama na ihe nwatakịrị a kwesịrị ime bụkwa n'ile anya ka ọ mara ebe o si wee na-emejọ mmụọ nke ndị nna nna ya ha, ma ọ bụ ka ọ mara ihe mmụọ nke nna nna ya chọrọ, ka ọ mara ihe a chọrọ ka edozie ihe a, ka udo wee dị n'ezinụlọ. O wee sị m, gịnị ma ekwukwe n'ihe a na onye nwụrụ anwụ anwụsigo, na ndị a niile nwụrụ anwụ, na ihe ọbụla bụ ihe nwụrụ anwụ, na every dead relative should be forgotten. Every dead relative should be forgotten. Na ndị nwụrụ anwụ na ha anwụchago, na Bible sị na enweghị ihe jikọrọ onye dị ndụ na onye nwụrụ anwụ.
ụmụ Chineke ka anyị tụlekene n'okwu a. Ihe a na-achọkwa n'ịkọwara gị ihe a bụ na gị nwa bụ nwoke na-ege m ntị, gị nwa bụ nwaanyị na-ege m ntị, na ọ bụrụ na ị mụrụ nwa na imegide ha n'ihe nwụọ today na nke gị agago, enigo gị, ekpochigo gị, onwezi ihe eji gị eme. Mana m wee sị ka m jụọ ajụjụ, ọ ga-erukwana n'o, maka na ndị mmadụ na-ejesi kịta ka ebutuo ihe ibu ha bụ n'isi ka o wee dịrị ha mfe. Mana ndị ụlọ ụka ekpere na ndị a niile kpọrọ onwe ha ndị pastọ tata agwọzie ajụ agwọbo ha n'isi, bụrụ nsogbu kachasịsị nsogbu bo ha n'isi, ọ na-anyị ha na-agagharị. Mana ọkwa ndị na-eje ụka, ndị na-ekpere Chineke ekwesịrị ibupụ ibu ha, maka na anụrụ m na asị na Chukwu nna asị buru ibu gị nke na-anyịgbu gị anyịgbu bịakwute ya na ya nwa ga-ebutu ya mee ka ọ dịrị gị mfe. Mana a na-ebozi ndị mmadụ ibu n'ụbọchị tata na every dead relative should be forgotten. Gịnị ka ị na-ejezi achọ n'ụlọ ụka? Kedu ihe bụ aha ụlọ ụka ahụ ị na-aga? Ngwanụ unu ndị nke si na unu aghọọla ndị ekpere maọbụ Pentikostal na enwere ihe jikọziri unu na Katọlik, maka na nkwube saịdị anwa asị abụọ m onye Katọlik. What is your name? What is your name, pastor? Afa gị bụ Pastor Paul Dike, afa gị bụ Pastor Reverend Dr. Kelvin, Reverend Dr. Stephen, Reverend Pastor Peter. Onye bụ Peter? Peter ọkwa afa mmadụ? Ọkwa sị na Peter bụ onye soro ụzọ nke Jizọs? Ọkwa sị na Stephen bụ onye atụgburu n'okwute n'ihi okwukwe ya? Ndị a niile bụcha ndị nwụrụ anwụ. Kedu ihe na-azara afa ha? Why are you answering that name? Why can't you go back to your own self and answer that name that your father gave to you? Ya bụ afa nne na nna gị baa gị, ịzabi ya. Mana ị hapụgo afa nne na nna gị baa gị na-aza Peter, na-aza Stephen, na-aza ndị a niile bụ ndị nwụrụ anwụ. Mana esisi hapụ nna nna gị nwụrụ anwụ na ha anwụsigo, na every dead relative should be forgotten. Onye na-agụ onye na-atụgharịkwa uche, maka na agbasịkwa ọsọ a ga-agụkwa mmanya. Ka m gwakwa gị eziokwu, nwanna Chika ọkpara sịkwa na ya afụghọkwa n'ilu dị na okwu Chineke, na ya afụghị ilu dị na akwa na iko na ezu n'ori n'ime okwu Chukwu. Tata onye pụta ọsị gị hapụ ihe a na okwu Chineke bụ ilu, na okwu Chineke bụ ilu. Okwu Chineke abụrụ ọkwa ilu, oge kwa oge, ọ tọgbọkwa atọgbọ, ọkwụkwa ọtọ, ọ gbakwa ọtọ, onye ọbụla na-afụkwa ya. Ọkwa maka ndị uhie a na-eduhie anyị n'ụbọchị tata, maka unu ndị aka na-eduhie, maka na mụnwa na onwe m alọtago m ụlọ, amarago m ihe m na-eme, amarago m ebe m si wee daa, ihe m na-achọzụ ka m si ebe ahụ wee bilite, mụ onwe m ebilitego, wee na-agwa gị nwanna sikwa n'ebe ahụ ị dara ka ị bilite. N'ọkwa ọrụ ndị ozi ka a nọ na ya, oge ahụ erukwana mgbe onye ọbụla ga-ajụ ese ihe mere nna ya. Kịta anọzi n'ihe a na-asị na nwata etoghị eto jụba ihe mere nna ya, ihe mere nna ya eme ya ọwashi, jụọ ihe mere nna gị taa. N'oge eruola, ndị ụka aghọrọ isi na gị. O nwere ihe m chọrọ ikwu, forget your ancestors, forget your dead relatives. Mana o nwere ihe Baịbụl kwuru n'akwụkwọ Deuteronomy chapter 7 verse 7. Chineke wee sị, anaghị m emere unu ihe na unu bara ụba n'ọnụ ọgụgụ, ahọtaghọ m unu maka na unu nwa kacha eme ihe ọma n'elu ụwa, kama na m na-eme ihe ndị a niile ka m wee cheta nkwa m kwere your ancestors. I am doing all these things because of the promises that I made to your ancestors. Chineke na-echeta ndị nna nna anyị. Ọ bụ ọkwa nkwa o kwere gị nwa dị ndụ o, n'ọkwa nkwa o kwere ancestors. Nkwa o kwere gịnị? Ancestors ka Chukwu kere ụwa na-echeta. A sị nọ na Deuteronomy chapter 7 verse 7. Chineke na-echeta nkwa o kwere ndị nna nna, mana mụ na gị na-agbahapụ ndị nna nna, agbahapụ were ụkwụ na-agba ha, na-asị na ha amụrụgo. Akwụkwọ Isaiah chapter 51 from verse 1, o wee sị gị gịnị? Gụgide ya ruo na 6. Kedu ihe o kwuru? Na gị chee echiche maka ndị nna nna gị. O bụ ụzọ sị gị chee echiche maka nkume ahụ ka isi na ya wee pụta, wee sị gị chee echiche maka ndị nna nna gị. Agaghị m echezo Jeremiah chapter 6 verse 16.
maka na mgbe ọbụla m na-ekwu okwu ọ na-adị m n'ọnụ na gị je ekene n'ebe ahụ ụzọ ọ gbara nọ gị kwụrụ ọtọ ebe ahụ gị jụọ ase maka ụzọ ahụ nke ndị nna nna gị ha soro wee gaa gị si ebe ahụ gaa njem na ị ga-enweta udo. Standing at the crossroad, look for that ancient path where your fathers walk through there, and you will have peace. Kedu ihe mere na anyị na-agụ akwụkwọ nsọ mana anyị adịghị ama ihe akwụkwọ nsọ na-ekwu? Kedu ihe mere ị ga-eji na-ebugharị akwụkwọ nsọ mana ị gaghị agụ ya n'ọsọsọ nke pastọ ma ọ bụ onye ekpere gụọrọ gị ka ị ga-ama? Ndị ekpere unu eduhiezi na ndị mmadụ na ọ dịgo too much. Ọtụtụ ndị today na-eji ụka dị iche iche. Ndị Anglican ga-akpọ ụka ha St. Peter's, St. Rita, St. Ruth, St. Esther. Ndị Catholic we do the same. Ndị a niile a na-akpọ saint ha ncha niile anwụgo. Nna nna mụ na gị amarọ ndị ahụ, gị nwa amarọ ndị ahụ. O nwere ka anyị ha ma ndị bụ ndị ahụ anyị na-akpọ saint wee na-eje n'ụka ha. Maka na enwere ihe m chọrọ ịkọrọ unu tata. Ndị ọbụla bụ ndị Enugu steeti na ndị Abakaliki ga-aghọta ihe ndị a na-ekwu, maka na ebe ndị nke m na-ejekarị m na-agakarị ebe ndị a wee na-ezi ozi ọma wee na-ejekwa na-afụ ihe dị iche iche. Amarọ m maka ndị ọzọ, nwere ike ọ dịkwa n'ebe ndị ọzọ dị iche iche, mana e nwere obere ụlọ ndị anada arụ n'etiti mbara ezi. Obere ụlọ ndị anada arụ n'etiti mbara ezi. Ụlọ ahụ ihe na-adị n'ime ya bụ ini ndị mmadụ, ini ndị mgbe gboo, nya ndị mgbe ochie, ndị nna nna ha ahụ nọ n'ime ya, ndị nwunye ya nọ n'ime ya, ndị ọzọ nọgasị na ya. Enwere mbọsị nya otu mgbe ọ na-abụ ruo eje ebe ahụ si na a na-eme gịnị, na a na-enye ndị nna nna nri, na a na-achụ àjà n'ili. Ndị ahụ bụ ndị nke amụrụ amụ lụtachagoro nwaanyị, ndị nwunye ha abịa wetacha ọkụkọ, wetacha, ọ bụrụ ndị Abakaliki ha hụọ ose, tinye ya mmanụ, suo ya, weta ya, bute ma edom uhie, wee buru ya bịa na ebe ili anwa. Onye bụ onye isi nchụaja na the family, maka na family ọbụla nwere onye isi nchụaja, ya bụ the elderly person nọ na that family, onye okenye nọ na mbara ezi anwa. Onye okenye a nọ na mbara ezi a ga na-ewetesiri ihe ndị a, na-ewetesiri ihe ndị a. Ụmụ nwoke ndị nke amụrụ amụ a na-ewetekwa nke ha. Ndị agụgasịrị ogbo agụrụ ha a na-ewetekwa nke ha. Eweta ya, onye okenye ahụ nọ na mbara ezi abịa chịkọta ha ncha niile ọnụ, mee gịnị, kpere ha ekpere, gọọ ọfọ n'isi ha. Agọrọ ha ọfọ, kwuo ka data ihe ga-esi wee dị n'isi ha, wee gwakwanụ ndị nna nna si ya na onye dị otu a wetakwara ihe dị otu a, onye dị otu a wetakwara ihe dị otu a, nekwenụ ya. Ụmụ nwaanyị abịa were edo techaa n'ili nna di ha ma ọ n'ili nna nna di ha, na-etekwa n'ili nne di ha. Ụfọdụ bụ ndị ma nne di ha, ụfọdụ bụ ndị amaghị nne di ha, ụfọdụ bụ ndị ma nna di ha, ụfọdụ bụ ndị amaghị ya. O nwekwudu ndị nke n'ime ha bịara ma nna di ha, mana ha na-ete edo n'ili anwa, a na-echeta ndị anwa. Mana tata famili one, ana m ajụ ngwuru one ka ihe ndị a ka na-eme insist na ya n'ụbọchị tata. Iruo n'obodo dị iche iche, ọzi na ngụị ka ị ga-eji wee fụ famili ihe ndị a ka na-eme insist na ya. Mana ị ga-ebili nwa Chineke, gekwa m ntị ọfụma. Ihe a kịta m na-agwa gị dịgasị na ngwuru ndị mmadụ, kedu ihe ọ pụtara? Ihe a ka a ga-aba apụta ofu ndị eje kpọọ ndị ekpere from nowhere, ịkpọrọ ndị ekpere bịa na be nna gị, apụta baa n'ime ụlọ ahụ ebe eniri nna nna gị, ebe eniri ndị nwunye ya niile, ebe eniri nne nne gị, ebe eniri nne mụtara nna gị. Iru ebe anwa, onye ekpere ewere speed si yes, hey, sheri mama, this is it. Ọ ihe a ji famili a, ifuru ihe a, ewepụ ihe a na famili a udo adịgo, eje gwuo ini niile ahụ, gwupụ ya n'iro, pịachasị ebe ahụ, si mmadụ jee biri n'ime ụlọ ndị mmụọ. Ifu mmadụ oje biri nọrọ ebe a na-emezi faya. Let me tell you, unu ndị niile a na-eme ihe a, unu amara ife. Ma gị ma pastọ jere dị ije, unu amara ife. Otu a ka ọ dị na ị ga-abata na famili, efu mmụọ mmadụ debere na famili ya, ị mara ebe o si bute, ị mara ka o si bute, ị mara agreement ya na mmụọ
mmụọ anwa mgbe o ji wee bata isisi bupụ ya nọ ihe a na-eme ndị a ihe. Mana enwe m ajụjụ ịjụ gị nwa Chineke, ọkwanụ mmụọ ka a na-ekwu maka ya ihe a. Mmụọ na-adị anwụ anwụ, isisi gbaba ọkụ, Holy Ghost fire fire fire, die by fire die by fire, na mana marakwanụ na mmụọ adị anwụ anwụ. Enweghị ihe metere mmụọ n'ụwa mmụọ wee nwụọ. Onye makpata o ji bụ na ndị ekpere agachakwa ihe niile ha na-aga, ihe ga-emezi bụ okpukpu asaa ka ihe niile ahụ na-emebu unu ma bụ ndị famili ahụ ga-ebido n'isi wee mebekwa unu. Even ma dị pastọ na onwe ya jiri aka ya wee wepụ datin. Nke bụ eziokwu bụ na o so ya na famili ya, maka na dị pastọ na-eme ndụ ya ọfụma ka ịfụ na ihe adịghị agazikwe nke ọma. Ewezuga ego ndị chọọchị na ego members, pastọ ama na-eri nri bikọs o metego gịnị, o debego ya n'isi ya, o metere debere onwe ya. Mgbe pastọ metere debere onwe ya, kedu ihe a na-ekwusi? Ọzọ m chọrọ ịgwa unu bụ mgbe ahụ gị nwa bi n'ụlọ chetanụ na ihe emebiri abụrụ mmụọ anwa ka emebiri, n'ọkwa n'ụlọ mmụọ bi ya ka emebiri. Amamuna na-amakwa ihe o, ọ bụrụ ọkwa mmụọ ahụ ka emebiri, n'ọkwa na emebiri ụlọ mmụọ bi ya. And onye akụturu ụlọ ya na-enu n'anya mgbe ọbụla a sị na ebidogo ịrụ ụzọ na a na-arụkwa ụzọ, na ọka arụ ụzọ ka ụzọ kwụrụ ọtọ ka ihe wee bata, ka development bata, na a ga-akwatu ụlọ dị otu a. Achọba ịkwatu ụlọ, achọba ha na ịkwatu ụlọ, gị nwa na onwe gị bụ onye bi n'ụlọ ga-eme ngwa ngwa si n'ụlọ ahụ wee gbapụ. Ọ na ọ bụrụ ya, a na-enye quit notice, a na-agwa a ga-abịakwa na a na-akwatukwa ụlọ dị otu a. Otu a ka onweghị ngwuru ọbụla nọnụ just chọọ ibido ekpere today na ha chọrọ ịbịa ewepụ mmụọ dị otu a dị otu a, aghara ibu ụzọ mee meeting na family. A na-eme meeting, mgbe ahụ na-eme meeting a mmụọ a na-anụkwu ya. A na-abịa ibupụ mmụọ dị otu a, a na-abịa iwepụ mmụọ dị otu a. Mbọsị unu jere wee batakwa na the family ka unu wepụ mmụọ ahụ nọkwa ya, ọ fụkwara unu, ọkwa oji nwayọọ sị ụmụ ya binienu ka anyị pụ. Mmụọ ahụ apụta kwụrụ n'akụkụ otu a, unu a na-emebisi ụlọ ya, ọ na-ekiri unu n'anya. Mgbe ahụ ọ na-ekiri unu, iwe ya dị ọkụ n'ebe unu nọ, iwe ya dị ọkụ n'ebe onye bịara ije nọ, iwe ya dị ọkụ n'ebe dị famili nọ. Mgbe ihe niile a ga na-eme, mmụọ nọkwa na-eme unu a na-afa ya, unu a na-eke agbụ, unu na-eme ihe niile na-akwatusi ebe mmụọ ahụ nọ, na-asụchasị ọhịa ma ọ bụrụ na ọ n'ọhịa ka ọ nọ, na-akwatusi ụlọ arụ ọrịa ma ọ bụrụ na ọnyanwa. Lee m anya ka m gwa unu, ihe unu mere mmụọ ahụ mgbe ahụ bụ nsogbu adịrọ, maka na mmụọ ahụ ama mpụ, ọ ga-achọkwa ofu ụlọ banyekwa, jekwara ije n'ọrụ onwe ya. Ọ bụrụ ofu osisi ọ banye n'osisi, jekwara ije nọrọ, rụbazie ndị famili akpụrụ ka, maka na unu achọghị okwu, maka na unu achọghị okwu. Ihe dịkwarụ n'anyị nwa bụ mmadụ dịka ndị na-eku ume bụ ihe ahụ ịfụrụ na famili anwa. Juke na-ese, enwere ndị okenye ka fọrọ n'obodo unu, jụọ ese kedu ihe kpatara ihe a ji wee dị ebe a, maka na ndị Igbo maara onwe ha. O nwere ndị maara ka nna gị si wee bute mmụọ ahụ wee debe. Enwere ike ọ bụrụ na ihe ọmụmụ na-esi ike na famili, ihe ọmụmụ na-esi ike na famili, nwoke wee jegide ije wee jete mmụọ dị otu wee si ya, ọkwa ịfụrụ mmụọ a, ị na-emere mmụọ ihe dị otu a dị otu a dị otu a, na mmụọ a ga-eme ka ọmụmụ dịrị na famili gị. Onwekwa nwa ọbụla ị mụrụ na famili gị ga-anwụ ọzọ, onwekwa nwaanyị a ga-alụta na famili gị afọ ime ga-esiri ike. Nwoke a wee buru mmụọ a bubata wee debe mmụọ, si mmụọ biko mma na-enye gị ihe ọbụla ị na-eri ma ya bụrụ na ọmụmụ dị na famili ma. Ewee si na ya wee mụba unu, mmụọ nna gị, mmụọ nna gị, mmụọ nna nke mụtara nna gị wee mụgide wee mụruo n'ebe gị nwa nọ. O wee rusi na agbụrụ nke gị, i wee lee mmụọ ahụ wee tirie ya, mebie ụlọ ya, si na mmụọ ka i mebiri. Adịghị emebi mmụọ emebi, nke a bụ asị. Adịghị emebi mmụọ emebi, ka o biri unu ebiri n'isi. Ihe nji ekwu ihe a bụ ka unu mara ife. Kwụsị na ị na-eje etikasị, si na unu na-etikasị mmụọ na unu achụpụgo mmụọ, nọ mgbe a ka unu gụtara ọkụ wụkwasị onwe unu n'isi. Eziokwu ka m na-agwa unu, maka na ihe m na-achọ ka m kọwakwala unu ọfụma ka o doo unu anya bụ na ihe gbasara ụlọ a nna agwa unu a na-arụ na mbara ezi, ọ dị abụkwa na ebe ahụ ka eniri onye ahụ, onye nigoro kwachaa ya akwa, akwacha ya ọfụma, anọkatazi onwe steji ọ na-eme oruo, ụmụ ya eje buru nya kpọọ ya jezie jedebe ya n'ụlọ ahụ, edebe ya n'ụlọ ahụ ka enwe ike na-eme gịnị, ka enwe ike wee na-echeti ya. O nwere mgbe ọ na-abụ oruo, ọ bụrụ nne onye ahụ nwụrụ, oge ruo eje kubati ya ekubati, ọ bụrụ na ebe ahụ ka eniri onye anwa,
nọ ihe a na-eme ka e wee cheti ya. M nwere ajụjụ ịjụ unu a na-afụkwa ndị ọcha? Ọkwado ndị ọcha wetara ụka a na-ekpedu tata. Kedu ka anyị bụ ndị Igbo sizi wee bụrụ ọmụtara mechuo? Ọkwa ndị ọcha wetara ụka a na-ekpe tata. Ụka nke a na-ekpe n'ụbọchị tata dị ife a ka anyị fụkwa ndị ọcha webatara ya, wee nọrọ n'ime ndị ọcha webatara ya, na-afụkwa ka ndị ọcha si eme ihe. O nwere onye na-adị eme fim ndị ọcha? O nwere onye na-adị afịa ka ọ na ịmara na ihe niile ha na-eme n'ihe a ka ha na-emekwa na befa? Ifuru na ndị ọcha bụ mmadụ nwụọ, maọbụ nne ha maọbụ nna ha maọbụ even their friend nya onye bụ onye oyi ha dị ha n'obi, o wee nwụọ, ịmara na ma ndị nke ahụ na-eje na burial ground na-enye ma na anyị na-afụgasị ka a na-enyigasị ọtụtụ ozi na burial ground, but onye ọbụla na-amakwa inyi onye nke ya o. Ị mara na oge ruo efu onye ọcha every blessed year arọ niile pụtara na efu onye ọcha o buru flawa o jidekwa ihe ndị ọzọ nya na ya yi, o ruo ọ nọrọ n'ini anwa obido. Ụfọdụ na-esekpu anụ, ụfọdụ na-akwụ ọtọ, mana ha ruo ebe ahụ ha nọrọ mebe ihe niile ha na-eme, mewe mecha drọp ọrụ onye ahụ flawa ahụ tọnkwa gaba ebe ha na-aga every year. Ndị nke na-enweghịzi access to ebe ahụ eniri that very person ya eje were picture onye ahụ jejedebe n'ofu ebe n'ofu ụlọ, were flawa gbaa ya okirikiri, dozie ya ọfụma every year. Ọ na-eje ebe a na-evisit that picture, na drop kwa flawa ebe ahụ. Anya na-afụkwu ya, ọ na ya dị eme fim ndị ọcha dụ. Mana gị nwa na onwe gị ka a sị gị chefuo nne gị, chefuo nna gị, chefuo nna gị na ha anwụgo. Hei, ọkwa arụ, nnukwu arụ o. Ihe niile asokwa n'ihe na-eme gị ihe n'ụbọchị tata, nwa Chineke. Ana m agwa gị eziokwu, o so n'ihe na-eme gị tata. Ngwanụ ụlọ ahụ a na-arụ na mbara ezi wee kpọbaa ndị nwụrụ anwụ n'ime ya, ka e wee nọrọ ebe ahụ wee na-echeta ha. Ka ndị ọcha batara na be anyị wee bịa fụcha ka anyị si eme ya. Ịmakwa na ndị ọcha fụba ka anyị si eme ya, fụcha wee sị anyị afụghị ihe ndị a na-eme, chere na e nwere ụzọ anyị ga-esi wee mee ya ka o wee fevọọ ha, maka na ọ bụrụ ma agbụ anyị ga-ekeriri ha agbụ a. Kedu ihe ị kpọrọ that place? Ụfọdụ kpọrọ ya, o nwere like ndị nke Abakaliki kpọrọ ya nwa nguji ahụ, ebe ha na-edebe ndị ahụ nwụrụ anwụ wee na-eje eme nchetafa n'ime ebe ahụ. Ọkwa ịghọta? Mana ọ bụrụ na ọ ka achọzie onye ọ bụ ya nwe dati nguji, abịazie akpa afa diman nwe dị ngwuru. Ọ bụrụ na ọ bụ ndị be Obiakọ, ihe a na-akpọ ebe a bụ nguji Obiakọ. Otu a ka ọ dị today. Ndị ọcha wee pụta wee buruzie chọọchị bata, ha pụtazie, ha ruo ofu ụlọ, ha kpọọ ụlọ ahụ Nguji Batlomi, nya maka ha na-akpọ St. Bartholomew, St. Thomas, St. Peter. Amamu na-aghọta ihe a na-ekwu. Ịbịa kịta ndị Katọlik a na-agwa gị ha n'ọkwa n'elu ili Peter ka ewukwasịrị nzukọ Katọlik n'ebe ahụ, n'ebe o si wee bido, n'elu ili egba. Ka unu ghọta ebe a na-eje na onye aghọrịrị ka a gbara. Ndị eriri eri ka anyị bụ, mana ka anyị lọtaba. Nguji Batlomi nyama bụ that very place, St. Bartholomew ị na-eje ekpere na ya, ị na-eje ụka na ya. Nguji St. Anthony, nyama bụ that St. Anthony Church ị na-eje ụka na ya, maka na agwara m unu sị na ọ bụrụ na ị bata n'ime that Nguji be ndị bụ Obiakọ, Nguji Obiakọ, ifu nwunye Obiakọ, ifu nwunye Amaechi, ifu nwunye nke ifukwa Amaechi, nya ha ncha niile nọ na gịnị n'ime that Nguji be ebe onye ọbụla na-apụta cheta nna nke ya na nne nke ya. Otu a ka ọ bụ ịbatakwa n'ime that very St. Bartholomew maọbụ St. Anthony maọbụ St. Thomas, ifukwa edebekwa chapel a edebere, ọ bụkwa St. gịnị nọ ya, St. Mary. Edebekwara St. Joseph n'akụkụ, edebekwara nya ka ị mara na ekubatago ndị a niile n'ime nwa Nguji anwa. Ekubatago ha ncha na Nguji. Onye bịa ebe di ya ma ọhọrọ na-eme ya ka eji nwee St. Anthony, ya ka eji nwee St. Andrew,
ya ka eji nwee St. Mary, ya ka eji nwee Legion of Mary, ya ka eji nwee Mary League, ya ka eji nwee nke a. Onye ọbụla nwere onye ọ na-agbaso. Morning mass bido na Monday wee rukwe na Saturday before Sunday. Enwere gịnị? Enwere ndị eji afa ha wee n'aka morning mass, wee n'aka ya wee ruo na Saturday. Iruo na morning mass, gent of maka enu ya. Ọ bụghị maka St. Monica ka a na-ekpe tata. Echi niile ọ bụrụ maka St. Anthony, ọ bụghị ọ bụrụ maka St. Andrew, ọ bụghị ọ bụrụ maka St. Teresa, ọ bụghị ọ bụrụ maka St. Agnes. Ti wee rukwe mbọsị ụka efe wekwa the main person eji maka ya wee wugbo ụlọ ụka. Mana nke gị bụ arụ, mana nke ha bụ eziokwu. Nke ha bụ eziokwu, mana nke gị bụ arụ. Ị na-ejekwa anya bụ ije o. Ikpuru ewu, ụfọdụ na-akpụ efi, mana common ọkụkọ 1000 something. Igotebeghị jee nye nne gị, jee gbuoro nne gị n'ili ya, mana ị na-eje egburu ya St. Teresa. Iwe si na iwe nne gị nwụrụ anwụ agaghị abịa ọkụ n'isi gị. Ijeje gbuoro ya St. Bartholomew, iwe si na iwe nna gị bụ Obiakọ agaghị abịa ọkụ n'isi gị. Nwa Chineke, ka anyị nyere nụ nwe anyị aka. Jekata sị gị na ị ga-eme gịnị? Na ị ga-eme baptizim ọ bụ gịnị? Ka e wee gbanwee aha ahụ nke nne na nna gị bara gị. Maka na ọ bụrụ na agbanwee data aha, ka e wee chefuo onye a ka nne na nna gị nwụrụ anwụ, ka nna gị ha nwụrụ anwụ wee chefuo ihe gbasara gị, maka ịdị azazi afọ ahụ. Mgbe ha bụrụ ngọzi ha chọrọ inye gị wee bịa, ihe ha na-achọ bụ Nwankwo Obiakọ. Ana m achọkwa na Okeke Obiakọ. Mmụọ ozi bụ ngọzi gị aha pụta. Ọ kpagharịgide sọsọ ihe ọ ga na-afụzi bụ Bartholomew. Iburu Baịbụl gị bata, ọ bịakwute gị kpọọ gị Nwankwo Obiakọ, ịnụ ya na spirit ekojesi Holy Ghost fire. O shift o. Ọ bụrụkwa onye a ka ya na-achọ, na onye a sịkwa na afọ ya bụ Bartholomew. Onye a bụrụkwa Mgbeke na ọkwa Bartholomew, ọkwa ọkpagharịcha. O buru ngọzi nna gị bunyere ka e wee butere unu n'ụkpa, o buru ya pụọ, maka onwezi onye nọ na famili a ka na-aza afa ahụ. Onye nke kwetere ekweta ịza afa ya wee na-emere nna ha ahụ ihe. Unu niile bụ ndị ụka nọ na that family agbaka aka ọnụ dula ya mmụọ. Yes, unu edula ya mmụọ. N'ọnyanwa bụ onye na-ata unu winchi na famili a. N'ọnyanwa bụ onye jidere akara aka unu niile kechie na ọ dị ejekwa ụka. Ihe ọ na-eme bụ oge ọbụla ọ nọ na-aga ọjị, ọ nọ na-aga ọfọ, ọ nọ na-awụ kaikai, ọ nọ na-ama nzu. N'ọkwa onye a ji famili a. Unu eduna ya mmụọ n'ike, maka na unu ga-emegide ya bụ mmadụ ihe, megide ya ihe ọsị o ka ndụ m dịrịnụ m, ka m kwụsị n'ihe ma m na-eme, ọ kwụsịkwuzie. Mana mgbe ahụ ọ na-agọnya bụ ọfọ, sọsọ ihe ọ na-emedebe bụ biko na ebe ụmụazị a mụrụ na famili a, biko nụnụ ndị nna anyị ha letenu ha, biko nụ ndị nna anyị ha menụ ha nka. Ijegidezie pụta nke kasị nke, ijegidezie pụta, onye ekpere asị gị, onye okenye anọ na famili unu na-ekpere gị ekpere ka ọ dịrị gị mma oge ọbụla, ga-enyezikwana ya ihe, na inyekwu ya ihe na ọkwa ego ahụ inyere ya ka o ji eme gị ihe. Maka na ijegoje kọọrọ ya na ọ dị ejekwa ụka na ọkwa sọsọ mmụọ ka ọ na-agọ. Gịnị bụ mmụọ? Chukwu bụ mmụọ. Gị ma na ekpere Chukwu ọ bụrụ mmụọ ka ị na-agọ? Ịpụtasị na mmadụ bụ onye ọgọ mmụọ. Ị na-echejikwa afa gị, uche gị dịkwa ya o. Ụfọdụ bụ ndị a na-akpọ Emeka Nwosu, ụfọdụ bụ ndị a na-akpọ Chidokwa Nwosu, mana today ha ruo n'ụlọ ụka sị ha gịnị? Ịmakwa ihe bụ Nwosu? Ịmakwa ihe bụ osu? Osu bụ arụsị, osu bụ na emere gị nke a, osu bụ na nke ọzọ na mere na nke ọzọ emere. Gị zaba Nwachukwu taa cheji afa ahụ, na-echejiri Jebez afa, na-echejiri Jekọb afa. Kedu onye chejiri ha data afa? Kedu onye chejiri Jebez na Jekọb afa? Ịmakwa ihe ha gara tupu ewee chejie ha afa? Ha gara ọtụtụ ihe, kwuo ọtụtụ okwu, yọọ ọtụtụ ayọ, gabiga ọtụtụ ihe tupu Chukwu nna wee zite angel wee bịa chejie ha data afa. Not you pastor changing people's name. Ọkwa ị na-anụ? Mgbe ị na-echeji people's name ka ị na-echeji their destiny, mgbe ka ị na-echeji their future, mgbe ka ị na-echeji everything about them. Maka na ị maghị ihe ị na-eme. Gị nwa person amaghị ihe ị na-eme. Kwụsị icheji afa gị, kwụsị icheji afa nna gị, na mmụọ bụ ngozi gị abịa bụ ihe ọ na-achọta bụ
chukwu dokwa nwa osu. Ihe ọ na-achọta bụ Chinonso nwa osu, ọ bụrụ Chinonso nwa chukwu. Anyị ma na chukwu dị mma, ịza afa ya ọ mara mma, mana ọ bụrụ ya bụ afa nne na nna gị ji wee mara gị, ọ bụrụ ya bụ afa nna nna gị ji mara gị. Ihe eji mara ngwuru unu bụ ngwurube ndị be nwa osu. Andị ngozi ahụ mmụọ ozi bụ abịa bụ be nwa osu ka o bu ya aga, n'otu be nwa chukwu. Ọ bụrụ na ijegide gị ije na ndụ gị, jegide ije o wee bụrụ n'eziokwu eziokwu na o nwere afa dị njọ nke nọ na famili unu, ọ bụ n'ọnyanwa ka ọ ga-abịa echejie, ọ dị mma, udo dị, a ga-eme ya eme, mana na o nwere ka esi eme ya, e nwere usoro esi eme ya bụ ife. Maka na ọ bụrụ na Chukwunna adịghị awe na Jacob chọrọ icheji afa ya, ọ gaghị emenwu ya. Ọ bụrụ na ọ dịghị awe na Jabez chọrọ icheji afa ya, ọ gaghị adịnwu pọsịbụl. Ọha ekpekatago gwagide Chukwu tupu Chukwu wee mere gị ya maka o ji bụrụ na unu nwa chọha n'ime ya bụ ihe. Onye ahụ nwe dị afa bụ mmụọ bụ onye nwe dati ngwuru, a na-aga n'usoro, a na-akpọ oku, kpọkuo ya, ọbara na-eso ya aga. Ọbara ahụ na-eso ya aga abụghị ọbara mmadụ. Enwere ike iji ọbara ọkụkọ wee mee ya, enwere ike iji ọbara ewu wee mee ya, wee mee ka ọ mara biko na afa dị otu a adịrọkwanụ, mana anyị etulechaghị ya na anyị chọrọ ka ọ dị otu a. After all, mmadụ na-anọkọta chi onwe ya echichi, mana echichi anwa ewee bido kpọbazie ya aka ekpuchi ọnwa, ewee kpọbazie ya oje na ndo, ewee kpọbazie ya oche ndo, akpọbazie ya afa dị iche iche, mana afa ahụ na-aga n'ụkpụrụ, ọ na-aga n'usoro, n'ihi na o nwere ka esi mee ya n'ọdịnala. Ewee mee ya n'ọdịnala, ọtụtụ mmadụ wee bịa amara n'ụbọchị dị otu a na echikwara onye a afa dị otu a. Ịfụrụ na mmụọ adịrị against that, ime ka mmụọ nwe ngwuru ahụ mara, mmụọ nwe ngwuru ahụ akwado, ajụ ajụjụ. Ọ bụrụ na ọ kwado, sị ngwa zaa afa ahụ ị chọrọ ịza, amago m maka ya, ka ị na-eme ya. Mbọsị aha na-emekwa dị oriri, mbọsị aha na-emekwa dị mmemme. Mmụọ ndị ọzọ sokwa nna nna gị ha wee bịa n'ụbọchị ahụ, na nwa ya na-eme mmemme dị otu a, na nwa ya na-echi echichi dị otu a. Ọ dị adị, a na-eme ya eme. Nọtị nọkata nnọọ ije n'ụlọ ụka, pastọ asị gị na ịbụrụ osikwa nwa osu na ihe ibụzikwa bụ nwa Chukwu. Pastọ asị gị na ịbụrụ osikwa nwa eke na ihe ibụzikwa bụ nwa Chukwu, na nwa eke na eke bụkwa eke. Akụkọ eke ọ na-abụ eke? Kedụzi ihe eke pụtara? Kedụzi ihe oyi pụtara? Kedu ihe afọ pụtara? Kedu ihe nkwọ pụtara? Enje Gabriel, enje Rafael, enje Michael, enje Uriel, nke ahụ kwere unu ghọta, nke ahụ bụ ihe kwere unu ghọta, mana unu achọzi ịmata maka eke, oye, afọ, nkwọ. Ụgbọ bụ mmadụ abịa ụwa, ụgbọ na-ebute ngọzi, ụgbọ na-ebughachi ndị na-ala ala. Eke, oye, afọ, nkwọ, asị ụgbọ mmadụ so bịa ụwa. Ọ eke, oye, afọ, nkwọ, mbọsị eke niile mmadụ na-abịa ụwa. Millions of people na-abịa ụwa mbọsị eke, millions of people na-ahapụ ụwa mbọsị eke. Eke na oye na afọ na nkwọ nọ ka moto na-eje Enugu na-eje Lagos, moto na-eje Enugu na-eje Lagos. Isi Enugu buru ndị mmadụ ruo Lagos, wụsa ha, isikwa Lagos buru ndị mmadụ budatakwa n'Enugu ọzọ. Otu a ka ebukwe ngọzi ha n'ụkpa na-esokwa ha. Mana isisi ka agbahapụ eke, ka agbahapụ oye, ka agbahapụ afọ, gbahapụ nkwọ. Ọ ihe a kpatara o ji bụ na apụtara ewee mebie ahịa niile dị n'ala Igbo, cheno mmebi ka a na-emebi ya. Unu afụrụ Ọchanja main market, unu afụrụ main market Ọnịsha, n'ọnyanwa bụ nkwọ, otu nkwọ Ọnịsha. Mana apụtaziri adị ekwutezide okwu nkwọ, adị ekwuzi na ọ bụ nkwọ, nọ nke nwanne na nke ọzọ. Kama ka a hapụzi ịzụ ya mbọsị nkwọ, nọ mbọsị nkwọ ka a na-azụbi ya, ka a hapụzi ịzụ ya mbọsị nkwọ, ka ịzụba ya everyday nke nwanụ. Unu amarozi na ọsara aka ya ka unu melitere emelite. Yes, unu bịara mezie ya bụ nkwọ upgrade. Instead of ị na-azụ every 4 days, ọ na-azụzi everyday. Ịfụnanụ o wee bụrụzie ya bụ the biggest market in Africa. Ewepụtasị mba o, si hapụgodo afọ na eke na oye na nkwọ, na ọ bụrụ ihe a ka abịa sị ka anyị na-azụ ahịa. Mana ọ ka bụ mbọsị eke, ọ ka bụ mbọsị oye, ọ ka bụ mbọsị afọ, ọ ka bụ mbọsị nkwọ ka eji azụ ha. Mana mbọsị niile ezi ka ejizi azụ ya, nke meziri ka gịnị mee ka otuto ha wee rikwuo enu dị mmụọ. So unu eche na unu mebiri ihe, onwe ihe unu mebiri n'akụkụ nke ahụ. Ọkwa ị na-aghọta? Kama na achọrọ m ka m kọwara unu, gị onye na-agbara nna nna gị ọsọ, adị agbanahụ ana n'ọsọ. Ọkwa ifuru ana a na-azụ ụkwụ, adị agbanahụ ya n'ọsọ, adị agbanahụ eluigwe n'ọsọ. Ọkwa ị na-agba ha na-eso gị. Ngwa na ọ bụrụ na ị ga-agbanahụ ana, bido gbaba ka ife ya, bikọs ị na-agbanahụ nna nna gị ha. Mana
agụọ nna gị gụọ nna mụtara nna gị gụọ nna mụtara nna na a ga-agụrịrị onwe ka agụgide ghara ịgụ that nna gị ahụ nke ị na-agbara ọsọ because ọ bụrụ na ọ bụrụ onye nwa agaghị amụ onye mụrụ nna gị, ọ bụrụ na ọ bụrụ onye nke ahụ agaghị amụ onye mụrụ gị, ọ bụrụ na ọ bụrụ onye nke ahụ gị nwa agaghị amụkwa onye mụrụ. Ihe ọ bụla i mere nna gị ha ga-esokwe gị o, mana ihe isi ike niile ọ bụla anyị nọ ya n'ụbọchị taa bụ nke anyị ji aka wee kpatara onwe anyị, nke bụ eziokwu. Ọ ihe anyị ji aka wee mee gịnị wee kpatara onwe anyị. Ị na-agbara nna gị ha ọsọ, ị na-agbara nna gị ha ọsọ, otu a ka ụmụ gị ga-esi wee gbara gị mgbe ọ ga-eru, iwe ewekwana gị mgbe ahụ. Ịgbachara nna gị ọsọ, ụmụ gị na ụmụ gị agbabakwara gị, maka na ihe niile a bụ gịnị? Njọ kpuru njọ, o sete orube ibe. Maka na a sị na eji mmehie nke ndị bụ nna wee na-elekọta ndị bụ ụmụ. Mmehie nke ndị nna ka eji elekọta ụmụ. Ndị nna bụ na otu a na-ekwu okwu kịta na ha so n'ihe a na-ekwu, maka na ụfọdụ n'ime ha bụ ndị nke jere ụka tupu ha nwụọ wee gbahapụ mmụọ nke nna ha. Nee ya ka ọ bụ ogwu na akịrị ka oke chịkọrọ na-aga, ejuna binye ọkpụrụ ike na-eje, nke a dọkpụrụ nwanne ya, nke a dọkpụrụ nwanne ya, ihe ike a na-eme. O nwere family today, ọ bụ na mgbe mbụ ịbịa kịta ịnụ afọ a na-etu nwoke nwe that family, ọ bụrụ na ọ dike ka ọ bụ, ọ bụrụ na ọ dike na akụ na ụba, ọ bụrụ na ọ dike n'ihe nweta, ọ bụrụ na ọ dike n'ụzọ niile, ọ na-akọ ji nke ya bụ na ịbata n'ime ọba ya ifuo. Ọ na-akpa efi nke ya bụ na achụrụ efi na-aga ebe na-asị ọgịnị. Ọ na-akpa ewu, ọ na-akpa atụrụ, ụmụ ihe niile a ka onye dị otu a na-emecha mgbe ọ bụ ya. Mana kịta ọ nọrọzi ya, kịta famili ahụ jizi nya aka anọrọ a na-achọ ka eyi esigodu wee tii nri n'ọnụ, mana ọ famili abụ eze, ọ famili agụụ na-adị agụ ụmụ ya mgbe ahụ, ọ famili na-eriju ezigbote afọ, na-eme ọfụma, na-ama ha na-atụ, na-akpọku ha nke ọma. Mana taa kedu ihe na-emezi? Ụmụ ha na-achọzi nri ọnụ achọ, ụmụ ha na-ebigherisi aka, maka na a hapụrụ ụkpụrụ ahụ nke onye ahụ nwe that family, onye nwe ngwuru ahụ, ụkpụrụ ahụ nke o soro wee gaa. A hapụrụ that ụkpụrụ because of na a na-agbara ancestral spirit ọsọ, mmụọ nke ndị nna a na-agbara ya ọsọ. Biko, enwekwara m akara eji enweta m, nke bụ akara ekwentị unu ga-akpọ ka unu wee mara, maka onye chọrọ ịjụ ajụjụ maọbụ onye chọrọ ịghọta ihe gbagwojuru ya anya. Ya kpọọ m na 070 108 11555 070 108 11555. Kpọọnụ m n'akara ma ọ bụrụ na ị chọrọ ịghọta ihe gbagwojuru gị anya na nkụzi a ga-akụzi n'ụbọchị tata. Biko naghachi azụ n'ụzọ ahụ nke gbara ịnọ ka ị jụọ ese ụzọ nke ndị nna gị ha si wee gaa njem, si ebe ahụ wee gaa na ị ga-enweta udo. Biko, ọ bụrụ na ozi ọma anyị nụrụ masịrị gị, dịka anyị na-ebu ya na-aga obodo dị iche iche n'ọnọdụ crusade wee na-eme ka mba niile na-anụrụ ya, biko ohere ịkwado ozi ọma a dịrị gị, ka ịkwado ya bụ ozi ọma. Ịchọkwa ka anyị buru ya bịa n'obodo nke gị, mekwa ka anyị mara onye ọbụla ọ masịrị, ụzọ ọbụla ị chọrọ isi kwado ya. Ị chọrọ ịkwado ya n'ego, ị chọrọ ịkwado ya site n'inye anyị moto, ị chọrọ ịkwado ya site n'inye anyị speakers, etu ọbụla isi chọọ ịkwado ozi ọma, biko ohere dịrị gị nwa Chineke. Ọ ka anyị si n'ebe anyị dara wee bilite ka anyị na-ekwu okwu ya. Anyị bụkwa ndị Obiabiama. Obiabiama nke anyị nọ na ya bụkwa ebe a na-amụkwa ọtụtụ ihe, a na-amụta ọtụtụ ihe n'ime ebe ahụ. Obiabiama nwere YouTube, anyị nọ na Facebook, anyị nọ na WhatsApp, anyị nwere Telegram a na-ekwu okwu ya bụ isi ebe anyị ncha niile na-anọ na-enwekọsị ọgbakọ, na-enwe ofe ebe ị ga-anọ jụọ ajụjụ ụdị ọbụla ọ sọrọ gị, ebe ị ga-anọ kwuo ihe ọbụla nke ị chọrọ ikwu. Ọ ya ka anyị na-ekwu. Ọ kwa ofu nọmba akara ekwentị a m kpọrọ ka ị ga-ejikwa wee nweta, wee adịzie gị, wee tii gị, wee batazie na that Telegram. Ọ ya ka anyị na-ekwu n'okwu. Akara ekwentị m bụ 070 108 11555. Isi m admin, ọ bụ na isi m admin abịa gị na Obiabiama,
ịbata ebe ahụ bịa fụ na ihe na-eme n'ime ebe anwa. Nwa Chineke, asị m udo dịrị onye ọbụla. Ekene dere gị onye gere ntị. Biko dịka ị na-enweta ozi a, shia ya, mee ka onye ọbụla nwetachaa ya, mee ka onye ọbụla nwetachaa ya. Ọnya mapụ na ọ na-aga. Biko ịhụ eziokwu kpọtụrụ nwanne gị. Ndewo, ọmụnwa bụ Lolo Acharaugo. Ka emesịa.